Wagandi Belukwarano, Ibazukatarano, Ugumba Panigarano, Wagandi Belukwarano, Ibazukatarano, Ugumba Paniela. Ihe bụ ahịa Alaba International Market Lagos. Dịka anyị maara puku kwuru puku ndị mmadụ na-anọ ebe a na-achọta ihe ha na-eri kwa ụbọchị nakwa ihe eji azụ ụmụazụ. Onwe bụrụ na n'ụbọchị tata anyị rutere abalị itoolu nke ọnwa June n'afọ 2022, onwe bụrụ na Alaba International mechiri, ọ bụ ọsọ ka a gbara ka ogene. Ajụjụ anyị jụrụ na-egosi na ndị ahịa niile ngalaba 17 nke dị na ahịa Alaba International Market mechiri ka onye ọbụla nwee ike ịga gbata akwụkwọ ikikere eji atụ vootu akpọrọ PVC. Ịma na ndị Igbo anyị enweghị mgbe anyị na-eji ha bụ ihe akpọrọ ihe, ma ọ dị m ka nke a onye ọbụla etetana n'ụra ka anyị gaa sonyere ha. Ndewonu. Ọdụ maka na promote UGWUMBA kedu anyị ho na-asụ ezigbo Igbo ka anyị ọdụ maka asụsụ nke anyị na ọdụkwa maka onye ọmụna ka na-asụ Igbo a ga na-asụkwa Igbo mana a ga na-asụ Igbo. Enwe m ụmụ bọyị 14 na ndị mmadụ ịtọ na-asụ afọ fe nwere PVC ma nwunye m enwe PVC, so decide ya na onye ọ na-eji nweta PVC na asị na charity begin at home. Mba ebe ọ na m mere iwu na ndị be niile ya eji meta na mma ekwukwa ji ya n'ime afịa na onye ọ nọ n'ime afịa na mmapụ ma sekretarị ma ọga na onye ọ na-ejekwuta PVC ya ka nji mechipọ ndị mitin on Monday, mgbe executive meeting gbacha abalị ruo on Tuesday, mee crowd address, mee ime afịa niile address gbafa na onye ọ na Thursday na ya emechi ya na ya emepe afịa onye ọ na-eje weta PVC wee jọba mbọ like gwara ya so ngwasie ndị afịa ndị ọzọ na etinye ma Twitter na Instagram everywhere ọmụgwọpụtara ya agba m ndị afịa ndị ọzọ nọ na Naịjirịa onye ọhụrụ na je emechi afịa ka ọ gwa ndị beba ka onye gba ndị nyere ndị ọ na-achị ka ya gbafụ eji gbata PVC. Ana m gwa na Alaba na na enwe settlement committee ya monitor na-eme ka eji onye ọhụrụ na nwere PVC. Ụfọdụ na-abịa Alaba tata sị na enwere etu Alaba dị na ebe niile gbachiri, ọ dịka ebe a gbara ọsọ anyị sị ka anyị bịa jide anya ifu ọ dịkwa na mma. Ọ dị na mma, anyị agbaghị ọsọ nọ ihe ya sọpozuru ka a na-eme ịma na ndị Alaba traders niile nwe ndị na-enwe efe ihe abụ ọsọ ndị Igbo, ndị Hausa dị involve, ndị Yoruba dị involve, ndị onye ọbụla, ndị TV onye ọbụla anyị kwekọrịtara ka anyị mechie ha ka anyị jee gbata kaadị eji atụ akwụkwọ ka onye ọbụla maka anyị anaghị enwe efe, so anyị wee chọọ ka anyị nye onwe anyị efe ka anyị wee jee gbata the card. Ọ ga-abụ mbọsị anyị ga-atụ akwụkwọ ka onye ọbụla nwee the right tụọ akwụkwọ, then anyị mara etu anyị ga-esi Nigeria ga-esi wee dị mma, onye ọbụla nwee right to decide for himself. Yes, a ga-asị na ọ dị ka ndị Igbo etetewo n'ụra maka mgbe ụfọdụ ị ga-nwe ohere ga gbata kaadị a onye ọbụla anọrọ mkpụrụ ụbọchị elekshọn onye ọbụla anọ na-atụ draft ma na-aṅụ mmanya. A ga-asị na taa bụ taa bụgo onwe mgbe ọbụla eji wee bido ihe ọ dị late the team bụ na realize kwa niile mebu mistake okay correct ya on time, mana ihe ndị agwa na ọ bụ ọsọ ndị Igbo is the whole Nigeria. Some of ndị a na-atụ akwụkwọ anyị mere amalgamated meeting, I discovered that a lot of people enwe voters card, ma ndị Yoruba ma ndị Hausa ma ndị Igbo. I wee decide ya ka onye ọbụla mechie nke ndị Igbo ba anyị ka njọ maka na anyị anaghị akpọ ihe, so n'ọnya bụga ihe anyị ji wee mgbe anyị kwekọrịtara onye ọbụla jezie gbata kaadị maka ịtụ akwụkwọ a. Onweghị pati nke anyị si anyị na-asọpọt nọ ihe anyị na-ekwu bụ gbatagodo kaadị gị mbọsị ị ga-atụ akwụkwọ itizi ya conscience ije ji aka uje binye aka ebe sọrọ ọgụ. Alaba anyị kwụsịrị na onwere onye anyị na-asọpọt nọ jee tụọ akwụkwọ according to your conscience. Ị mara onye uche osi n'ọnya ka edozi Nigeria ka ọ dị mma ịtụọrọ onye ahụ akwụkwọ. That is our own. Ọ bụ ihe gbasara
ihe ndị oyibo na-akpọ PVC ịtụgharị ya n'Igbo ọ bụrụ ikikere ịtụ akwụkwọ ndọrọndọrọ ọchịchị. Ewezi na ọtụtụ ndị ime ahịa anyị enweghị akwụkwọ a. Ndị nlekọta ahịa niile nọ na ngalaba Alaba mgbadata anyị ihe niile ahụ gbakọtara ọnụ wee sị ka ha mechie taa ka ọ bụrụ ugwu ha ji akwụrụ ụmụnne anyị enwetabeghị akwụkwọ ikikere ịtụ akwụkwọ mgbe ha ji atụ ya ka ha jee nweta ya. Andị ome onye ebu n'obi wee ji nweta akwụkwọ na ọ bụ ka onye ọbụla jide ya. Andị akwụkwọ aba n'uru onye ji ya dị ka o jikwa ikikere ịkọwa onye ọbụ. Mgbe a kọwachara onye ọbụla ekpere ewere mechie ahịa taa si ka ewere ya wee jee nweta akwụkwọ ha. Mpụ ịmụrụ ife dị n'ụwa ahụ na-agba o nwere onye na-eme ife ọ nwere etu Baịbụl si kwuo na o nwere ife mmadụ na-eme ọma na ife ahụ na-eme adọrọ mma. Ndị Igbo na-eme na ojebe ego na oje ego mana ihe egetụ vootu ka etu nne na-achị na mmadụ ejebe ego na oje mana ijere ọtụ vootu ka etu onye ahụ echiwe oje. Ọ Chineke gbara m Chineke gbara nsị nkwue mgbe nọtụ oli ndị Alaba nkwue nde ihe ka afịa niile ma onye afịa Yoruba ma Igbo onye ọbụla je nweta PVC. And ekwurie ndị mmadụ ebe ọ na ndị mmadụ na-akpọ na ebe ọ na-akpọ eji okwu na-ekwurie nwere ndị jeje echi nọmba ma nsogbu adịrọ na va na-eklem nọmba wụtadịsịjọ ma ndị eze na-emegwe ọ mịtara mkpụrụ na onye ọwụ na-emewegwe mana ọmụma wepụtara anyị atụmatụ a na atụmatụ ahụ na iji gosi na iwu onye isi maka onye isi ya na-ewepụta atụmatụ dị mma. Afọ ịma na enwere etu mmadụ na-abụ ruo okenye ma ọ bụ ichie ma ọ bụ na bụ eburu egwu na-abịa na bịa anyị na-atụkwa n'anya na Alaba eruo na ihe ọ ga-abụ dị etu a unu na ndị na-ahazi ya akpa aka eburu meshi na aha bịa maka mgbe ụfọdụ anyị agakwa n'ebe a na-eme ya makwa na ọgbọghọkwa na egwu achọtaba n'aka agba. Unu nwere atụmatụ ịkpọbata esi dịka ndị INEC na igwe mmadụ na ebe a si bịa ebe a mee? We are trying to reach out to them. Mana government bureaucracy, they have to get order from Abuja. Here and we can decide within Lagos. Order have to come from above. So they are trying to help. They are giving us a listing here, and we believe before name expire, how we can make all the possible for us. Asking if you go 9 achọ ka anyị mara etu anyị na ha ga-esi wee kpa anya na ha emite ma ha sị na ha ga-ejerịrị Abuja n'isi mmiri na ọ bụghị ihe ha nwere ike ime ebe a. So nọọ ha rụzie Abuja nye ha ọda ka ha wee bugharịa the machine ha ji etinyegasị ife niile a. Ọ bụrụ na ọ ga-abụ ihe ga-eme na ha ga-ebute machine mana ha ga-ejegodi na Abuja gara ha ndị Abuja kwuo ọ bụrụ na ihe ga-adịzi possible then they will do it for us. Enwere m anyị mara mgbe akpọgwe m ndị INEC ka m ife nchọgodoro ka anyị bidogodo ebido enwere idea ka anyị bidogodo ọnọ ka anyị bidogodo nke anyị bidoro kịta mma niile anyị nweta echi niile enwere idea. Enwere m olileanya na-enwekwa na-arazikwa na-anyị ebutezi ife dị ebe a mmeje meki arrangement eme ife mmemme na emechie nka mmeje bute ndị INEC mfa nọrọ ebe a mmemme ekichọ na onye ahụ na onye ọla na-azụ abịa ma onye Igbo ma onye Yoruba na onwe PVC n'ime abịa ịmakwa na mmemme ya ịma ihe kwuru bụ eziokwu mana onye ọbụla ga-eyi abụmọ ome onye ji ajụ ya onye ka ịbụ. And nna m gwara na onye jere nta nwa ejula anụ ihe ejula gba anya egbe ele ma na anụ ọji eburu n'aka. Anyị ekwughebe n'ụdị ihe ị na-ekwu kịta anyị ewezi ka anyị bidogodi ya etu anyị si bido ya ugbu a. Anyị ajụkwa na ndị isi ngalaba ahịa nke ndị bụ n'isi ya nyefere n'aka onye na-ebudo ya na ewezi eji ana ndị anyị ewezi ha ihe dị ede aja eme ọ ji abụ nịta megodini nke a taa unu agbachighata anyị atụ ero tiri ala obi mana ka ọ ji adị. And na nghọta m etu o si dị ugbu a mgbe ọzọ a ga-emekpa ụdị ihe a ji n'aka ndị nke Chukwu na atụmero ha tụrụ na-aya ebudata igbe ahụ eji ebi ya aka maka egbe na ha bute ya sị na ịnọ ka ọ dị na ngalaba ọjọọ niile. So na ha na-ejekwa iji ya na Surulere ebe ngalaba ụlọ ọrụ
ndị ịtụ ya dị n'aka ọ bụ ya ka m ji sị gị ka anyị raa mmanụ taa n'obi nwee olileanya na mgbe ọzọ na-adịghị anya na ihe niile a ga-ezu oke maka anyị adịbụ mgbukwumokwu ya maka mgbe ụfọdụ anyị mara na ọ bụrụ na agụọ onye ndị Igbo na ịtọ isi busasịa na onye ọbụla na-achị ma na Lagos ma na obodo ọbụla na Naịjirịa ma na Naịjirịa na onwe kwesịrị ofu onye Hausa na-ekwu okwu ịma na onye n'ụwa onye sọpọtụ ikwu eziokwu ofu onye Hausa na-ekwu okwu ka o si na obodo ọbụla nọ na Naịjirịa steeti ọbụla nọ na Naịjirịa na-agụkị ndị nwe obodo na ndị ọzọ anyị afụghị ndị Igbo ịhụla dị wolugodu Lagos aka iwe ọmaatụ n'oluo na krismas ịmakọta ọrụ mmadụ niile ndị Igbo na krismas edo adọkị na nwere ike na ndị meme anya na mana ibe na Lagos na krismas ọdụ ka na mmadụ ebido na Lagos ị nwere idea ụdị moto na-echi ebe a enupụ ijikọta na ndị Igbo juru eju na Lagos anyị ka ọ juru ebe nwụra onyela ịrazi onwe mana ibido kịta araziwo nwa mmadụ ya agwa ndị mmadụ etu anyị tụwa gwa ndị Igbo onye mbụ na soshal midia niile ma Instagram ma Facebook ndị mmadụ 8 o'clock on Tuesday everybody welcome it everybody anwụrụ kọl ma enweta everybody welcome maka ke ntụ nche tụtụ ụdị atụmatụ a nsị anụ the Holy Spirit gbara chiche ekwuwo and nkwuo ya ọba so onye na-ejeji anara ụtụtụ n'ọnyịnya kwuo n'ọnyịnya melụ my own concern na onye ekwukwe onye ọ na-eje enweta PVC onye ọ na-enweta PVC that is my own concern. mana mana chi na-efo mmadụ a na-amata ihe chi na-efo mmadụ a na-amata ihe ọ bụghị etu ahụ ọ dị before ka ọ dị so nso ya na oyibo asị gị the awareness people nwere kịta is very high onye ọbụla aghọtago the need for you the need for onye ọbụla ije decide onye ga-achị anyị ọ bụzi ka a hapụrụ ya anya nọ na ya dị na-enene film na-agbara bọọlụ n'ebe a na-eme calculation ọbaigo ma this time around onye ọbụla chọrọ ka o jee soro binye aka n'akwụkwọ ọ ga-abụ ọ bụrụ na onye nke onye Chineke si na ọ ga-achị ọ bụrụ onye ọma ozie Naijiria dị mma ihe o ji wee dị so ahịa niile dị na Lagos Alaba side ka o ruru this time at least ama na by tomorrow o nwere side ga-emechin by next week o nwekwa side ga-emechin etu a ka the whole market na Lagos si wee mee ndụmọdụ nwere ihe ndị Igbo bụ na azịrị mgbe chi jiri nwebe onye bụ ụtụtụ ya o nwere onye anyị na-agwa okwu ụnyaahụ ọtụ nke ka nya na-agbara ihe omena nya ji ya eme ewere egwu ya n'ihi iji inweta akwụkwọ a na ọdịkpa ka nga mmadụ ji ikikere ajụọ onye ibu iji eji ihe akọwawu ya ije n'ụlọ akụ iwe ego iji eji ihe akọwawu ya ị na-aga njem amaghị onye ibu iji eji ihe akọwawu ya ịchọ ije obodo anyị na ha gbara n'oge dịka ndị Togo na ihe dịka ya enwere ike ịjụ iji eji ihe akọwawu ya n'ihe abụkwa akwụkwọ ikikere nkọwa gosi na igbo onye obodo a bụ Naịjirịa na ọ bụ asọsọ ịtụ akwụkwọ o mere ụfọdụ ndị mmadụ ha ewere kwere and ịmụ ihe onye amahụ ọmahụ ya na onye isi na-awa ezigbo isi ọwa na-awa isi ya nga ịjụ onye nga aja agba ọgwụ n'ala obi ọ ji gba anya n'isi maka nga ahụ ka ọ na-awa ya chewuo na-agba anya n'ike ọ ji agbago n'isi rụọ ọrụ ndụmọdụ na-enye ndị Igbo bụ ha biko na otu ihe ka anyị ledara anya ahịa anyị ọnọdụ ahịa anyị na mgbe ahịa anyị na ọ bụrụkwarị na anyị nọkọta anyị emegharịa na onye ọgaranya girije mba ama ka ọha na ihe a na-eme bara uru onye ọnwụ na welkom onye ọnwụ na ma onye ngom onye mbara si n'ọdụ mma anyị welugodo emechi afịa ofu ụbọchị ma nweta PVC n'ọkalịrị m nwata ife ọ na iyi eluzu one day ma nweta PVC n'ọkalịrị ife ọwụna anyị ada kama na onye ọ na ya enweta PVC Opuro Bros Igwe Jenga